Oje mee kidnapping, nata ransom, o bulu nọta, o bute ego, ọ nọta, anyị celebrate ya. This particular culture of something for nothing abụrụ ndị Igbo, ọ bụrụ Anambra. Anambra si na aka aja aja na-ebute ọnụ mmanụ mmanụ. That is what we must return back to be able to cleanse this society. And like I said, ikwikwii nyụrụ ahụ so ụmụnne ya kwebere ya egwu fasị ya tụfịa na ada ekwere ife ọjọọ egwu. We must take back Umunze. We must take back Orumba South. Ebe fa nọ na once unu kpebiri na unu achọrọ fa, anyị dị ready. And anyị ka na-eme mpụta, anyị ka na-abịa abịa. Anyị ka na-akwado, fa ghọtara etu anyị si kwado. And anyị ga-enyefe ọsọ, nnukwute ọsọ. So onye nọ ebe a gwa ya anya mee gịnị, ya si ebe a pụta. Ọ pụta ka anyị nye ya skill ka e gaa ya ka o nwee aka ọrụ, help ya nwee ife ọ na-alụ. Mana ịnọdụrụ anya n'ime ọfịa, you are a criminal. And nwa obere oge, unu bụ ndị Umunze, onye ị na-enye bụ tenant na be gị, you must know onye ọ bụ. You must, ị ga-amanata ife onye bi be gị na-alụ. Because emekọtara na connect to kidnapping, anyị abịakwa. I will support you personally after this. But we are, I'm going to do. Ihe na a na-eme a na-eje na-eje ọ gaghị aka anyị nke onye ọrụ nọ ebe a agbara isi ahụ. Ọ bụrụ ebe a. Ọ bụrụ ebe a. Ebe a na-eme. Onwe ya ma ọ tụrụ ogo na mkpụrụ onye na nwunye ebe dị na-asa ebe I can get there. Don't worry. We are going there. Yeah, we are there. a. Ya ka m na-agba daịbịa ọgbọ dị na ebe a na nke E butere egbe ebe a, my friend. A na-ebutere egbe ebe na-ekwu okwu. Ajọrọ m amụwa mụwa echọrọ m awụrụ ajọrọ m ajọrọ m ya kago ọ sị na a bịara ebe a na nwanne m nwoke na nwanne nwoke nwee ndị na-ahụ enweta na na ya n'ebe a na anya mere eji kpọrọ nwunye m. So nwosi akpa ebe ka ọ sị na ọ na-abịa ka m owere anụ m ihe ahụ na m agba na ana m enwe ego m ọtọ esi ebe a kịta anọdụ mbe m. Mana gee ntị, gee ntị ya ọgụ. Ị nwere ike out of fear. Ụjọ ekwere eru bịa kwuo, but isi m na ịmara ife. Ongoing demolition of kidnappers here at Urumabiam, Egbema Ozubulu, by the state government of Anambra, by the government of Anambra State. I will support you personally after this. But we are, I'm going to do. Ihe na a na-eme a na-eje na-eje ọ gaghị aka anyị nke onye ọrụ nọ ebe a agbara isi ahụ. Ọ bụrụ ebe a. Ọ bụrụ ebe a. Ebe a na-eme. Onwe ya ma ọ tụrụ ogo na mkpụrụ onye na nwunye ebe dị na-asa ebe a. I can get there. Don't worry. We are going there. Yeah, we are there. Ya ka m na-agba daịbịa ọgbọ dị na ebe a na nke E butere egbe ebe a, my friend. A na-ebutere egbe ebe na-ekwu okwu. Ajọrọ m amụwa mụwa echọrọ m awụrụ ajọrọ m ajọrọ m ya kago ọ sị na a bịara ebe a na nwanne m nwoke na nwanne nwoke nwee ndị na-ahụ enweta na na ya n'ebe a na anya mere eji kpọrọ nwunye m. So nwosi akpa ebe ka ọsịna na na m owere anụ m ihe ahụ na m agba ana m enwe ego ma ọtọ esi ebe a kịta anọdụ mbe m. Mana gee ntị, gee ntị, we are all human beings. Ị nwere ike out of fear, ụjọ ekwere ekwe bịa kwuo, but isi m na ịmara.